Ndewo no ndị Igbo. Aha m wụ Miriam. Ndị ezinụlọ m, ndị mma m ọfụma na-akpọ m Oziọma. Ahụ m onye Umudi na Nkwara Local Government State Area na Nigeria. Ebikwana m na London. Ana m aga ụlọ akwụkwọ na London. Ana m agụ law na mahadum. Adị m 23. N'ime ezinụlọ m, awụ m ada. Awụ m ada eji eje mba. Awụ m ada obodo oyibo. Awụ m ada bekee. Kedịkwa wee wụrụ ada were wait. Ihe nwụ n'aha Jizọs. Nsi ka ngwa unu Igbo amaka. Igbo mara mma. Ọ bụrụ na Igbo onye Igbo, ị ga-echọrọ ime otesha asụsụ Igbo. Ị ga na-ege egwu dịka Flavour, Phyno, Zoro. Ka ị nwere ike na-amụta otesha asụ ya. Makwanụ gị na-ele ihe onyonyo nọ na YouTube. O nwere ọtụtụ Igbo films nọ na YouTube kwesịrị na-ele. Ọnụ gị chọọ onye enwere ike ịga na-akpọ n'ekwentị, ịkpọ ya, gị na ya asụ Igbo ihe dịka 20 minutes. What's 20 minutes? 20 minutes, I don't know what 20 minutes is. Ihe dịka 20 minutes. Unu socha. So amam ihe ọzọ chọrọ ka m kwuo, ekwuchala m. Ihe m ga-asị ka m gwa unu bụ unu nọrọ ọfụma. Chineke nna ga-agọzi unu. Igbo mara mma. Anyị ga na-ekpe ekpere ka ihe dịcha mma n'ụlọ. Ihe ọzọ chọrọ ịma gị gwa m, gị jụọ m ma kọrọ gị. Take 2. Ndewo na onye ọbụla. Aha m wụ Miriam. Ndị ezinụlọ m, ndị mma m na-akpọ m Oziọma. Awụ m onye Imo steeti. Awụ m onye Nkwere n'Imo steeti. Ebi m na London. Ana m aga school. Ana m aga ụlọ akwụkwọ. Chai! Ho! Wow! Start again. Ihe niile. Okay. I will tell you. Yeah. I think that answers your question. I think so.